Ụmụaka, ndewonu. Ọ ka bụkwa onye nkụzi unu, Maazị Ọcha n'Igbo. Tata na nkụzi nke nchọpụta na nghọta ụwa na ihe niile dị ya n'ime, nke anyị na-akpọ Basic Science, aga m akụzikwara unu isiokwu ọhụụ nke metụtara ike. Tata anyị ga-ekwu maka ike, agba nke anọ ya, mana isiokwu anyị ga-elebara anya taa n'ihe gbasara ike bụ ihe. Ihe, ihe pụtara light n'onu nwa bekee. Ọ bụrụ na unu ene anya, unu ga-ahụ na ọkụ na-enwu ebe a na-acha anụnụ anụnụ, ya bụ blue. N'ihi nke a, unu anaghị ahụcha m nke ọma nke ọma, mana ọ bụrụ na m agbanye nwa ọkụ a m ji n'aka, unu ga-ahụ na o nwere otu m ga-esi na-ahụzi m. Unu nwere ike na-ahụtụ m nke ọma ugbu a. Ọ bụ maka isiokwu a ka anyị ji bịa tata, ka anyị mụta maka ihe. Ka m bịakwa, ọ bụ gịnị bụ ihe? Ihe bụ ihe ndị ahụ nke na-ewezuga ọchịchịrị ma mee ka anya na-ahụ ihe niile nke ọma nke ọma. Ihe ọbụla na-ewezuga ọchịchịrị, ya bụ ihe ndị ahụ nke na-eme ka ọchịchịrị pụọ, na-eme ka ị na-ahụ ụzọ ọfụma, ka ị na-ahụ ụzọ nke ọma nke ọma, ọ bụ ihe dị otu a ka a na-akpọ gịnị? Ihe ndị na-eweta gịnị? Ihe. E nwere ihe ndị a ụzọ abụọ. Otu bụ ihe ndị ahụ Chukwu kere, nke ọzọ bụ nke aka mmadụ rụpụtara. E nwere ụzọ abụọ e kere ihe ndị na-eweta ihe. Otu ụzọ, dịka m si kwuo na mbụ, bụ ndị nke ahụ Chukwu ji aka ya mepụta, Chukwu ji aka ya kee ha, kepụtasịa ha. Ụzọ nke ọzọ, ma ọ bụ ndị nke ọzọ, abụrụzie ihe ndị nke ahụ mmadụ ji aka mee, ya bụ ihe ndị aka mere gịnị? Rụpụtara, na-enye gịnị? Ihe. Cheta na ihe bụ ihe ahụ na-ewezuga ọchịchịrị ma mee ka anya na-ahụ ụzọ nke ọma nke ọma. Ọ bụrụ na anyị ekwuo maka ihe ndị ahụ Chukwu kere na-enye ihe, mgbe aha ya kpọwa ihe dịka anyanwụ, kpọwa ihe dịka ọnwa, kpakpando, egbe igwe maọbụ egbe eluigwe, ihe ndị a so n'ihe ahụ Chukwu kere nke na-enye ihe, na-eme ka anyị na-ahụ ụzọ, na-ewezuga ọchịchịrị. Unu ga-ahụ na ọnwụ na anyanwụ apụta n'ụtụtụ, ihe na-adị, a na-ahụ ụzọ ọfụma. Abalị ọbụla ọnwa ji apụta, ihe na-adị, a ga na-ahụ ụzọ, maọbụ kpakpando. Ọ na-eme mmiri jie n'eluigwe na-ezo. Ọ bụrụ na egbe igwe gbaa, maọbụ egbe eluigwe ka ụfọdụ ndị si akpọ ya, ọ ga-enye ihe na-adị nwa mgbe oge. Ihe ahụ ị ga-ejikwa ya hụ ụzọ. Ọ ya mere anyị ji sị na ihe ndị a bụ ihe ndị nke ahụ na-enye ihe nọ n'otu ụzọ, bụ nke Chukwu mere gịnị? Kepụtara. Chetakwa na agwara m unu na ndị nke ọzọ bụ nke aka mere gịnị? Rụpụtara. Otu n'ime ndị a aka rụpụtara bụ gịnị? Nwu ọkụ. Mgbe gboo, anyị na-eji mkpanaka ahụ ụzọ. Mkpanaka bụ ihe a bụ ọmụmaatụ mkpanaka, mana e nwere nke ndị Igbo na-eji mgbe gboo ahụ ụzọ, mana nke ahụ nke ọgbara ọhụrụ, nke a bụ mkpanaka ọgbara ọhụrụ. Aga m egosi unu ka o si arụ ọrụ. Ọ bụrụ na m eweta ihe a gbanye ya, unu ga-ahụ na ọ na-enye ihe. Unu ahụrụ ya? Ọ na-enye ihe. Ọ bụrụ na m were ya mụnye mkpanaka a, unu ga-ahụ na mkpanaka a na-enyezi ihe. Ka m gosi unu ka o si arụ ọrụ. Ọ bụrụ na unu nee anya, unu ga-ahụ na ihe na-enwu ebe a adịchaghị nke otu ahụ. Ị ga na-ahụ m, mana ị ga na-ahụcha m ọfụma, n'ihi na ọkụ ndị a na-enye ihe anaghị enwusi ike. Mana ọ bụrụ na m ewelite mkpanaka a, unu ga-ahụ otu o si acha, na o nwere ihe dị iche mkpanaka a na ihe ọ na-enye na ihe ọkụ dị ebe a na-enye. Unu ga na-ahụ ka unu si ahụ m ma ọ na m ewelite mkpanaka a. Nke a bụ otu ụzọ ihe aka mere si enye ihe, mkpanaka. Cheta na agwara m unu na o nwere ihe m ji mụnye mkpanaka a ọkụ. Nwa bekee na-akpọ ya lighter, mana anyị nwa na-akpọ ya mgba ọkụ. Ọ na mgbanye ya, ị ga-ahụ na ihe ọ na-enye na nke mkpanaka a na-enye yiri onwe ha. Ha yiri, ọkwa ya? Ọ dị mma. Eji m mkpanaka ọgbara ọhụrụ a nke a na-akpọ candle n'onu nwa bekee wee mee gịnị? Gosi unu otu ụzọ maọbụ ọmụmaatụ ihe na-enye ìhè nke aka mere si adị. E nwere mkpanaka nke ọgbara ọhụrụ nke anyị ji achọ ihe ma ọ wụ na chi ejie ma ọ wụ na ọchịchịrị. A na-akpọ ya torch n'onu nwa bekee. O sokwa n'ihe aka mere nke na-enye ìhè anyị ji ahụ ụzọ. Na-enyi ebe a, nke a ka a na-akpọ torch. Nne gị na nna gị nwere ya n'ụlọ ha. Ha na-eji ya achọkarị ihe n'abalị, ma ọ bụ ha gawa ihe n'abalị, ha ewere ya na-agba ọkụ n'ụzọ na-ahụ ebe ha na-aga, ọ na-enye ha ìhè. Ọ bụrụ na m akpa ya aka, ụnụ ga-ahụ ka o si enwu. Ọkụ a ọ na-enwu na-enye ìhè. Nke a bụkwa otu ihe ọzọ aka rụrụ na-eme gịnị? Na-enye ìhè. Mkpanaka ọgbara ọhụrụ eji achọ ihe. Nke ikpeazụ m ga-egosi unu taata bụ oriọna ọgbara ọhụụ. Egosiburu m ya unu na mbụ, akpọkwara m ya nwu ọkụ. Nwa bekee na-akpọ ya light bulb. Light bulb maọbụ lamp. Ndị Igbo na-akpọ lamp oriọna. Ama m na ụfọdụ n'ime unu ahụtụbeghị lamp nke ọgbara ochie nke gboo. Aga m eweta ya gosi unu na ihe onyonyo ọzọ anyị ga-eme. O mana taata ka m gosi unu nke ọgbara ọhụụ ya, ya bụ light bulb maọbụ ịchọọ ịkpọ ya nwu ọkụ. Ọ ya bụ ihe a. Nke a sokwa n'otu ihe ọzọ aka mere na-enye ìhè eji ahụ ụzọ. Ọ bụrụ na m agbanye ya, unu ga-ahụ ka o si enye ìhè na-enwuwa, na-enwusi ike, na-enwu nke ọma nke ọma. Unu ga na-ahụ na ana m achakwuzi ọcha. Nke a bụ gịnị? Oriọna ọgbara ọhụụ maọbụ ịchọọ ịkpọ ya gịnị? Nwu ọkụ. Nke a sokwa n'ihe aka mere nke na-enye ìhè. Ka m gosi unu otu o si eme ma ọ bụ na m agbanyụ ọkụ. Ka m bịa. Ọ bụrụ na unu na-ene anya, egosigoro m unu otu mkpanaka ọgbara ọhụrụ a na mgba ọkụ si enwu. Nke a bụ ihe ya. Gosi unu otu mkpanaka ọgbara ọhụrụ nke a eji achọ ihe si enwu. Nke a bụ ihe nke ya. Unu ga-ahụ ka o si acha. Ugbu a aga m aga n'iru gosi unu oriọna ọgbara ọhụrụ maọbụ nwu ọkụ na otu o si enwu. Unu ga-ahụ na nke a pụrụ iche. Ọ na-enwusi ike. Ị ga-eji ya na-ahụ iru m. O wee wụrụ ya. Cheta na agwara m unu na ihe bụ ihe ndị ahụ na-ewezuga ọchịchịrị ma na-eme ka anya na-ahụ ụzọ nke ọma nke ọma. Unu hụrụ ihe dị iche oge m gbanyere nwu ọkụ a. Ka m gbanyụọ ya ka unu ghọtakwa ihe m na-ekwu. Unu ga-ahụ na ebe a ihe ya agbadatala nke ọma nke ọma. O wee wụrụ ya. Ihe m na-achọ ime ka unu ghọta taa bụ na ihe dị ezigbo mkpa na ndụ anyị, maka na dịka i si ekiri m ị gaghị na-ahụta m, mana ọ bụrụ na mgbanye nwu ọkụ ndị dị ebe a, ị ga-ahụ ihe dị iche. Ka m bịa. Unu na-ahụ ihe dị iche maka na unu na-ahụ m nke ọma nke ọma dịka ọ dị ugbu a. Ihe m na-ekwu abụrụ na ihe dị mkpa na ndụ onye ọbụla, ma ị bụ nwoke, ma ị bụ nwaanyị, ma ị bụ agadi, ma ị bụ okenye, ma ị bụ onye ntorobịa, ma ị bụ nwa agbọghọbịa, ma ị bụ nwa okorobịa, ma ị bụ nwatakịrị, ihe dị mkpa. Maka na ọ bụrụ na ihe adịghị, anyị agaghị na-eme gịnị? Ahụ ebe anyị na-aga. Anyị agaghị na-ahụ ụzọ chaa chaa chaa. Anyị ga na-akpọbichi ụkwụ, na-emerụ arụ, maka na ebe niile ga-agba anyị ọchịchịrị n'anya. Ihe m na-ekwu abụrụ gịnị? N'ihe dị mkpa na ndụ onye ọbụla. Aga m enye unu ihe omume. Depụtaranụ m ihe atọ Chukwu kepụtara nke na-enye ìhè. Unu edepụtakwara m ihe atọ nke aka mmadụ rụpụtara nke na-eme gịnị? Na-enyekwa ihe. Cheta na ebe ị ga-ezitere m ya bụ na zie m at mmụtadịụtọ.com. Ebe i si na-ekiri anyị abụrụ na Mmụta Dị Ụtọ TV. Ị nwere ike isonyere anyị na YouTube at maaziagụ.com. Sonyere anyị na Facebook, Instagram na Twitter at Maazi Agụ. Ruo izuụka ọzọ m ga-abịakwa ebe a. Aka m bụkwa onye nkụzi gị Maazị Ọchanigbo, na-asị gị ka emesịa.